Ụmụnne m bịa ka anyị jee nụ movie premiere na Blackout na ka Nwada si egosi ọkpa ya. Onye nyekwara ihe ọgba n'ọkpa. Mama ebe akpa nke a si wee bịa nọdụ. Anyị na-ebidokwa na-asị ka anyị leghalịtụ anya nsị ka m si godi ọkpa m. Ya sịsa n'ọkpa ngwa na emu na ọkwa Amarachi na ndị ya na ya na-ekwukọrịta okwu kwụsị ya na emu na nwaanyị Nnewi chọrọ izi m ozi ka o si ezi ụmụ ya ozi si ya taa sebe apọstọ a na-amụ amụ mmakọọ ya si ya nwaanyị Nnewi makazi na emu na soft nwatakịrị ya amaka chim na ma ndị a British twins mmadụ na-aba na-asụsụ oyibo na-agbakwa ha n'ọnụ ngwa na emu na onye isi m Kenelix sị ka m see picture with the oracle ngwa ka emesịa